Ndị enigwe si ụmụ adoration niile were ekpere baa Fada Mbaka ogige n'arọ a na ndị obi ọjọọ ya na ha na-alụkọ ọlụ na-echere ya ajọ echiche. Reverend Father Mbaka give a prophecy in 31st night stroke 2024. You're welcome back to my channel. I still remain your brother Mbaka 042. Here we say the truth. Here we garnish it. Here we give you the real video as well for you to watch. Happy New Year to all my family and friends right here in YouTube, in fact everywhere, all my viewers everywhere. If today is the first time you are coming across my channel, you are highly welcome. Please, before you watch this video, don't forget to give it a thumb up, like this video. Like it so that YouTube will recommend to other people. And if you never subscribe on my YouTube channel, please kindly do that. Leave on notification so that any moment I post video, you will be notified. This year of 2024 will be a great year in our life. Attack. Ndị enigwe si ụmụ adoration niile were ekpere baa Fada Mbaka ogige n'arọ a na ndị obi ọjọọ ya na ha na-alụkọ ọlụ na-echere ya ajọ echiche. Unu kwado ya n'ekpere. So please, I am the Mbaka. Pray for me. For divine victory all the way. Amara m ndị ọ na-ekwu maka ha, mana Chukwu ma ha. Anyị ewenye ọkụ enu rịọ nchekwa n'isi Reverend Father Mbaka, the servant of adoration ministry. Ọ sị na obi adịrọ ndị ọjọọ mma n'ebe ọ nọ. Unu che na ha ezuo n'ike na ha ezubere ike. Unu arapụkwa na ya, do not abandon him. Him up with prayers so that he will win. And these enemies will fall and be put to shame. Prayer number 16. The Lord is promising divine connection for people.